Ọlụ na-achọzi ịkụrụ ọnụ ugbu a na Ultramodern Trauma Center a na-alụ site n'aka gọọmenti Anambra Steeti na Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Amakụ Awka Anambra Steeti. Kọmishọna steeti a na-afụ maka ewume bụ Honorable Paul Onyeka na ndị otu ndị injinia ya ndị ọzọ si na ministri ahụ gara njem ịmụta etu ọlụ si aga n'oge ma gosi na afọ juru ha nye ọlụ bụ ọkpakọpị na ọlụ bụ ịgba na etu ọlụ si aga n'ebe ahụ. Onye na-akọrọ anyị ihe gbasara ọlụ bụ Ngozi Obilere soro ha wee jee maka ọrụ anyị ka ya bụ ihe si wee gaa. Ebe ọzọ a gakwara njem nleta bụ akatamkpo ụlọ ndị nche nke a na-arụ na mbata ya bụ ụlọ ọgwụ ya nakwa ndozigharị a na-edozigharị ebe a na-ebute ndị ekwesịrị ịnanya ngwa ngwa nke bekee kpọrọ emergency na ebe ndị ọzọ gasị dị na ya bụ ụlọ ọgwụ ka ọ na-agwazi ndị nta akụkọ okwu ka Honorable Onyeka kọwara na onweghị steeti ọzọ enwere ebe a na-arụ ọrụ dị iche iche na mpaghara Naijiria karịa Anambra. Dozie Gọvanọ Soludo maka iji omume sonye nkwa niile ọ na-ekwe. N'okwu ya ka onye nọchitere anya Tri Resources Construction Company bụ ndị ọrụ ngoji ya bụ ọrụ bụ injinia Emmanuel Nnaji kọwara na ihe e nyere ha iji were ya bụ ọrụ bụ ọnwa 6 akọwa na ha ga-arụchapụ ya ma nyefee ya n'aka gọọmenti n'ọnwa Febụwarị nke afọ 2025. Abụ m